Abụ m nwa akwụkwọ. I am a student. Ị nwere ego. You have money. Mee ihe a. Do this thing. Kwuo eziokwu. Say the truth. Gaa n'ụlọ. Go home. Ị nwere ike imere m ya? Can you do it for me? Weta akwụkwọ gị. Get your book. Mee nri ugbu a. Make food now. Ama m gị. I know you. Chee echiche nke ọma. Think well. Were ncha a. Take this soap. Ahụrụ m gị. I saw you. Bịa ebe a. Come here. Achọrọ m mmiri. I want water. Lee anya n'ihu. Look forward. Jiri mkpịsị odee dee ihe. Use a pen to write. Chọta igodo m. Find my key. Nye m nri. Give me food. Gwa m akụkọ. Tell me a story. Rụọ ọrụ ike. Work hard. Ị yiri onye ike gwụrụ. You seem like someone who is tired. Enwere m mmetụta ọṅụ. I feel joy. Nwaa ọzọ. Try again. Hapụ m aka. Leave me alone. Kpọọ mama gị. Call your mother. Tinye ya n'ime igbe. Put it inside the box. Debe ya ebe ahụ. Keep it there. Hapụ ya ka ọ pụọ. Let him go. Bido egwu a. Begin this song. Nyere m aka. Help me. Kwuo okwu nwayọọ. Talk slowly. Tụgharịa aka nri.
Turn to the right. Bido ọrụ gị. Start your work. Gosi m ụzọ. Show me the way. Ị nụrụ m? Did you hear me? Gwuo egwu n'ezi. Play outside. Gbaa ọsọ ọsọ. Run fast. Kwagharịa oche a. Move this chair. Enwere m mmasị na nri a. I like this food. Ebi m na Lagos. I live in Lagos. Kwere na Chineke. Believe in God. Jide m aka. Hold my hand. Weta akpa m. Bring my bag. Gịnị mere? What happened? Dee aha gị. Write your name. Wepụta ego ahụ. Provide the money. Nọdụ ala n'oche. Sit on the chair. Kwụrụ ọtọ. Stand up. Atụfula ego gị. Don't lose your money. Kwụọ ụgwọ gị. Pay your debt. Please subscribe for more videos like this. And please type on the comment section the type of videos you want us to make for you next. God bless you.